400 nnụ, 401 nnụ na ofu, 402 nnụ na abụọ, 403 nnụ na atọ, 404 nnụ na anọ, 405 nnụ na ise, 406 nnụ na isii, 407 nnụ na asaa, 408 nnụ na asatọ, 409 nnụ na iteghete, 410 nnụ na iri. Ndị be anyị nụ anụ ọkpọkpa na ụmụ ọmụrụ onye na nke onye eri ya rie. Ka anyị segwụ na n'ọnụọgwụ anyị shi mbọsị izu ga anyị gwuru nnụ ya bụ 400. Taniwa anyị chọ ka anyị gwuru 500 ya bụ nnụ na ọgwụ ise. Nnụ na ọgwụ ise ya bụ 500. Ladies and gentlemen, you are welcome to this episode of learning our figures. Last time we stopped at 400. Today we are taking it to 500. Go and take up your pen and papers. Those of you who still use slate, you can take your slate and let us go to our board to go and learn and see how it comes out today. Let's go to the board now. Nke bụ bọọdụ anyị afọ ka anyị na-elezikwa ka anyị fụ ka o si dapụ ha bụ ngụmọnụ ndị anyị kwụsị na 400 kwụsị na nnụ ya bụ 400 ya bụ nke ga nnụ taa nụbanye ise nnụ na ofu wee bido. 401 bụ nnụ na ofu, 402 bụ nnụ na abụọ, 403 bụ nnụ na atọ, 404 bụ nnụ na anọ, 405 bụ nnụ na ise, 406 bụ nnụ na isii, 407 bụ nnụ na asaa, 408 bụ nnụ na asatọ, 409 bụ nnụ na iteghete, 410 bụ nnụ na iri, 411 bụ nnụ na iri na ofu, 412 bụ nnụ na iri na abụọ, 413 bụ nnụ na iri na atọ, 414 bụ nnụ na iri na anọ, 415 bụ nnụ na iri na ise, 416 bụ nnụ na iri na isii, 417 bụ nnụ na iri na asaa, 418 bụ nnụ na iri na asatọ, 419 bụ nnụ na iri na iteghete, 420 bụ nnụ na uhu, 421 bụ nnụ na uhu na ofu, 422 bụ nnụ na uhu na abụọ, 423 bụ nnụ na uhu na atọ, 424 bụ nnụ na uhu na anọ, 425 bụ nnụ na uhu na ise, 426 bụ nnụ na uhu na isii, 427 bụ nnụ na uhu na asaa, 428 bụ nnụ na uhu na asatọ, 429 bụ nnụ na uhu na iteghete, 430 bụ nnụ na uhu na iri, 431 bụ nnụ na uhu na iri na ofu, 432 bụ nnụ na uhu na iri na abụọ, 433 bụ nnụ na uhu na iri na atọ, 434 bụ nnụ na uhu na iri na anọ, 435 bụ nnụ na uhu na iri na ise, 436 bụ nnụ na uhu na iri na isii, 437 bụ nnụ na uhu na iri na asaa, 438 bụ nnụ na uhu na iri na asatọ, 439 bụ nnụ na uhu na iri na iteghete, 440 bụ nnụ na ọgwụ na-abị, 441 bụ nnụ na ọgwụ na-abị na ofu, 442 bụ nnụ na ọgwụ na-abị na abụọ, 443 bụ nnụ na ọgwụ na-abị na atọ, 444 bụ nnụ na ọgwụ na-abị na anọ, 445 bụ nnụ na ọgwụ na-abị na ise, 446 bụ nnụ na ọgwụ na-abị na isii, 447 bụ nnụ na ọgwụ na-abị na asaa, 448 bụ nnụ na ọgwụ na-abị na asatọ, 449 bụ nnụ na ọgwụ na-abị na iteghete, 450 bụ nnụ na ọgwụ na-abị na iri, 451 bụ nnụ na ọgwụ na-abị na iri na ofu, 442 bụ nnụ na ọgwụ na-abị na iri na abụọ, 453 bụ nnụ na ọgwụ na-abị na iri na atọ, 454 bụ nnụ na ọgwụ na-abị na iri na anọ, 455 bụ nnụ na-abị na ọgwụ na-abị na ọgwụ na-abị na iri na ise, 456 bụ nnụ na ọgwụ na-abị na iri na isii, 457 nnụ na ọgwụ na-abị na iri na asaa, 458 nnụ na ọgwụ na-abị na iri na asatọ, 459 nnụ na ọgwụ na-abị na iri na iteghete, 406 nnụ na ọgwụ atọ, 406 nnụ na ọgwụ atọ, 461 nnụ na ọgwụ atọ na ofu, 462 nnụ na ọgwụ atọ na abụọ, 463 nnụ na ọgwụ atọ na atọ, 464 nnụ na ọgwụ atọ na anọ, 465 nnụ na ọgwụ atọ na ise, 466 nnụ na ọgwụ atọ na isii, 467 nnụ na ọgwụ atọ na asaa, 468 nnụ na ọgwụ asaa na asatọ, 469 nnụ na ọgwụ asaa na iteghete,
470 nnụnụ atọ na iri. 471 nnụnụ atọ na iri na ofu. 472 nnụnụ atọ na iri na abụọ. 473 nnụnụ atọ na iri na atọ. 474 nnụnụ atọ na iri na anọ. 475 nnụnụ atọ na iri na ise. 476 nnụnụ atọ na iri na isii. 477 nnụnụ atọ na iri na asaa. 478 nnụnụ atọ na iri na asatọ. 479 nnụnụ atọ na iri na iteghete. 480 nnụnụ anọ. nnụnụ anọ bụ 480. 481 nnụnụ anọ na ofu. 482 nnụnụ anọ na abụọ. 483 nnụnụ anọ na atọ. 484 nnụnụ anọ na anọ. 485 nnụnụ anọ na ise. 486 nnụnụ anọ na isii. 487 nnụnụ anọ na asaa. 488 nnụnụ anọ na asatọ. 489 nnụnụ anọ na iteghete. 490 nnụnụ iri. 491 nnụnụ iri na ofu. 492 nnụnụ iri na abụọ. 493 nnụnụ iri na atọ. 494 nnụnụ iri na anọ. 495 nnụnụ iri na ise. 496 nnụnụ iri na isii. 497 nnụnụ iri na asaa. 498 nnụnụ iri na asatọ. 499 nnụnụ iri na iteghete. 500 nnụnụ ise. 500 nnụnụ ise. Ka a si kwubeni ka anyị ka akwụsị nke izu anyị agakwa n'ihu na ọmụmụ ife ndị ọzọ. Daalụnụ Chineke ndị be anyị, ka anyị si agwakwụnụ biko ebitere anyị aka so unu anyị amụ ife ọ bụ na asa unu bite akụ na obuta ozuzu ọbụla anyị pụ ha jenu n'ife eji pụ ha ka ọjọkana bụ onwe eri ofufe ịmụ ha n'ime be onwe anyị enwe ofufe ọmụ ha be nwunye enwe ofufe mgbe be di ya enwe ofufe ọmụ ha be ndị ọya enwe ofufe amụ ha n'ime. So ikirisikwa zije ndị ọzọ, send link to other people. That is it. Ladies and gentlemen, thank you so much for joining us to come to this point. We have tried this and we said that is 500. I'm sure you'll be able to calculate 300, 200, 400 up to this 500. Please subscribe to us, watch and share it to other people whom you think it will be profit. Share it to your friends, share it to your well-wishers, share it to anybody that will profit from it. The more, the merrier. Only you cannot speak a language. If many 10 or 4, 50 and so are speaking, you will enjoy it. So let us join the bandwagon and do not allow our language and our culture to be extinct on earth. Thank you so much.